aga m oge kwụsịrị ya bụ oche obi na nsogbu adọrọ ihe na-eme ama m na ị ga-eme mana Osuji no achọrọ ije afịa oge isi mee ihe gbasara ego ya asị m ka m nwere n'obere ego tinye n'afịa nna azụ ka ọ na-erelite nwere maka echi ya ị ga-edepụta gị maka ihe anyị kwutere ma na nkata nwanne na nwanne m bịakwutere ka were nwayọ ya hachi gịsa nwa ka nwunye nkụ ka m bịakwutere gị na-akọfere nwunye anụghị m efe nsogbu adịghị mana ọ ga-abịa na izu na-abịa abịa ka akwụkwọ ego afọ itinye wee meta Osuji ejikwana onye abụ nwunye m mụ na ya kpara nkata banyere gị maka efu ga anyị na-ekwu abalị gara aga nkata banyere m nwanne m ntị ere m eji akwụna m akwafere nwaanyị ka onye maka ọ ma gị onye ka ọ nwaanyị ka onye ka onye ọbụ nwaanyị na-ehe na anyị mamịrị nkụ nwaanyị na-ekwu ya jụkwara gị nwanne ka mbụ ọkọfezira nwaanyị Osuji aka kpa nkata nwanne na nwanne Osuji maka Osuji onye abụ nwunye m mkpebi ọbụla m na-eme ikpe ọbụla m na-eme na ndụ a nya o kwesịrị ịma odogo ya anya ọ bụghị niile nwoke maka ọ ga-agwa nwunye ọrụ niile ọbụla nwoke ma na-eji ndụ gbasara nwoke ji chọrọ onwe ya eme ka nwunye ịma nwunye ha ọ na-edetu m anya maka enweghị m ego ịma nwunye ha na-akpara ọnụkọ asọpụrụ ọ na-asọpụrụ nke ụmụ nwaanyị ga otu ọbụla ya emeralụ oji m dị ihe mbite nwa aka n'ahụ si nwunye m nụrụ ada ekwe m nwa mkpụrụ mmanya na-edobe okwe m ọnwụ ya na-ekwusi motu ịsụ ka ozutere nwaanyị ka onye n'aka ụka mana m aka baba nwa dibịa nke nwa dibịa ya ejima ma bụ oke ọnụ ịkpara nwunye m ịkparịgo m ekweghị ntị ọfụma onye a bụ nwunye m ọ ga-anọ n'isi ihe ọbụla mkpebi ọbụla m na-eme agba m ike ejiburu ihe mgbakasị ahụ ọ bụzụka ma enyemaka anyị bịara chọọzie ị nara ọlọ́dún yìí máa yẹ mọ̀ wọ́n àyà jì wọ́n ló ń wẹ̀rẹ̀ wọ́n lè hẹ́rẹ̀ lè wẹ̀rẹ̀ wọ́n àkàlọ́ báwọ̀ wọ́n lè wọ́n àyà yẹ wọ́n lè wẹ̀rẹ̀ ìmọ̀ àwọn ọ̀dẹ́ mmadà wọ́n lè kí egbò àkàlọ́ bá lè láwọn mẹ́ ọkọ̀ wà ní wọ́n àyẹ̀kẹ́ nìkan a máa lè ṣe kó náà kó tẹ̀ mọ́ ní wọ́n tó nù wọ́n mú àwọn ọdún jẹ́ náà láǹtàm nyẹ́ náà ká wọ́n ayé lè bẹ̀rẹ̀ àkàlọ́ bá nìla tó wà. Osuji ekene kange maka mmetụta ị nwere ebe m nọ dịka nwanne gị ekene ka gị ka gosi na ihe gbasara na-emetụ gị n'obi mana ihe m chọrọ ịgwa gị ngode mmanya ṅụọ mana ihe m chọrọ ịgwa gị bụ na ị na-eme ihe ndahie n'oge ọdịdị kwuru ugbu a ịma iji kwuo ya mụ na Teresa bụ nwunye m Teresa bụ oriakụ m hụrụ n'anya ọ bụrụ ezigbo akwụkwọ ọnụ ya o tiwara sleti gụọ akwụkwọ kwurie ya gụrie nwa asambodo na-arụkwu ọrụ na gọọmenti na-azụkwu abịa azụta ọnụ eme ọfụma ịgbakọta nke bụ na Teresa ifo Chineke nna Teresa hụrụ n'anya mụ nwa ahụ ya n'anya na nchịkọta ịhụnanya na nchiachị n'ezinụlọ maka ọnwụ maka echi nye na akụta m ihe nwaanyị n'ihu ga Osuji gaghị agwa gị ma ahụ maka nyere gị aka enyemaka ka mezi ihe aga ebe na-akparị nwunye m maka na nwunye m nọ ọrụ ya n'okwu a o nwere mkpebi n'ime okwu anyị na-ekwu ọkwa ka m na-akwụfuru mgbe mere gị meta ata ọsọrọ m chacha nke ụdị mkparị dị ihe a magara ọkị na-akparị n'ilu ji na anụ kami ga-etinye aka nwunye ya aka ịgbafa nkịtị fa na-achị mmanụ marị n'efe a na-egwu bịa ma na-akọ akụkọ ọtụ mgbe ọbụla mmadụ a na-egwudo ị ga-akabarụ ka ibukere nwoke oge ụfọdụ
ụdị akụkọ bụ nka ke ụdị akụkọ ochi na ihe bụ nka biko gịnị mere na ịgba na ahụ ọnwụnwa ka nwoke nwapụrụ ọnwụnwa ya jebe ọ naghị ka isi etu abụọ maka na ịgbanarị echi ọbịakwa mana ichiri ọnwụnwa tigwe na bọsị echi ọnwụnwa ma bịa adịkwa na agwa m efe ime na mme ya ka nem que se assim udah siapa yang mau itu nggak mau kuat me talk we got the road itu akan event again ai mau ni ibu itu kan kena lianya ichani pumo ke ipala kapanya na kada imo bana fana panya kalo ife yakona mpualo susu mechie no emera na akpam ka gbagbo bajo mmado ne ka ikukuru n'ụzọ mmado ne ka nnụrụ igbugo so ifa eme hey ai osi ahụ ọ bụkwa n'ụmụ ihe niile ka a na-abọtacha ọkụ ya mgbe ụfọdụ ya hapụ ọtụtụ ihe ka ọ gaba maka ihe abụọ ọnwụnwa ịhapụ ya ka ọ gaba ị na-eme nnọọ ka nyapụ ọnwụnwa ọ gaba echi na ọnwụnwa pụtakwasobe m ịmara na itikwu ọnwụnwa ofu ọnwụnwa na ịmara nke a akụkọ a bụkwa akụkọ mkpọchi nke ọ dịghị mma ọ masịghị m tata nke bụ nne mmadụ ịnụkwa ọrụ n'ụzọ mgbe ịbụrụ nne mmadụ anụ emefe na agwa ịbụrụ nne mmadụ anụ na rapụ nka na anụ nke akpọ gị nụ ọrụ ọ sị na ọ dị ihe amakwa onye sọrọ nwa nke isi ahụ ọ bụrụ na ndị na-akwa moto ndị aka afọ juru anya chọpụtakwa nchekwa nne ọ na-emecha ka onye ike bụ aghọtasịrị m ma ọ ya ọgwụgwọ nọ maka ihe ahụ ebe abụọ ọ ga-abụ jiri ebibi ọzọ jiri nri papa ele cambia por Apa gini? Apa gini? Mama, dia mau sasa. Papa bingung, papa keyo. Papa gini? Mama, papa mau begitu. Nah, papa keyo. Siapa? Oh, siapa? Mana ya emu gwa bu na ya kpụya jebu kita aya kpụya jebu no kita ngwa wata apụpụ ya ngodo gwa ebile bu ila kozi anazu onye si n'ụlọ wee zite ụdị ozi nwaanyị ego suji
Mama no na sakala. I'm drinking cake with you, Mama. No, Papa don't care. I check nothing what to do. What is it coming in the other room as you make a maybe? What's supposed to make it a woman? I can't so long. Big business. Papa need to make a again. Mas also the kind of message because was still a naked woman. The woman was in a was in a No, nya bokana onno. O de mo to no si fotakwado. Ayi yiri nzuko echi. N'echi aha ka anyị eme zu omenala banyere ọnọdụ anụma. Ya bụ Teresa. Dịkwa nkwadobe imezu ihe omenala ji agụrụ ohu echi ije eme. Maka anyị ga-ezukọba nzukọba anyị bụ n'obi anyị ebe a ka o ji ahụ. Ndị be anyị ọkwana ya otu akwa dị. Ọ ji adịba otu a. Chaka chere anyị echi. Ka ọ dịba Echi. Hey, nwanyị eme na ya arụ. Nwanyị eme na ya arụ bufe ụzọ bịa nwanne anyị. Hey, tupu abịa ma Osuji. Anyị mmeli nwanyị a na ụmụ ya. Anyị na-ekwu onwe ya na-ekwu. Ọ dị m ka na onwe ya bụ n'obi. Adịghị nwanne nwoke. Chere dị. Ihe otu ọbụla o si sọ ya buru n'obi. Otu ọbụla o si kwado maka okwu a. Mụ nwa nwa Osuji dị nkwadobe kara ha nwa. Mee ma ụmụ ya niile. Adị m nkwadobe kara ha nwa. Onye ka ha bụ? Hapụga ụsa ha. Ekpere m gwa na anyị ga-emesi ike hụ na omenala anyị niile nwaanyị a ga-emezucha ya. Anyị mechakwa omenala ahụ onwe ihe nwanne anyị oge ji ala. Nwaanyị na-ehe anyị mamịrị. Weda nwanne anyị. Gbufuo ihe ajọ ụmụ ọ mụrụ. Uweche na a ga-ekwere na anyị ga-ekwere ka o bukọrọ akụnụba nwanne anyị otu ahụ. O kweghị omume ịma nke ka mkpa. Anyị ga-ahụ na omenala anyị niile na o mezuru ya. O mezucha ya. Aga m ekwe n'ata ka kpem ofu ihe nwanne m nwoke nwere baa ya aka. Ọ ma benata onwe ụzọ m na-agaghị esi chọfụ nwaanyị a. Onwe ụzọ m na-agaghị achị ya. Ọ chọọ n'igwe, chọọ na anyanwụ, chọọ na mmiri, ebe ọ bụla o si chọọ ya. Mụ nwa Osuji
anọ m ya ọ gaghị eme nata ebe obi nwanne m ọ bịa bụrụ akụnụba ya ebe m kara ndụ ọ gaghị eme osiji akpọ m gị n'azụ dosi ike akpọ m gị n'azụ na nwaanyị ike emekarịala na-ebu onwe ya ka onwe onye ọ na-ahụ ihe ọbụla ị ga-eme akpọ m gị n'azụ akpọ m gị n'azụ tere nwa nkịta gị n'azụ akpọ m ka o ruo mgbọsị nta chọ na owere nchi nwaanyị ike emeziere ya mmadụ ike emekara onwe onye ọ na-ahụ onye ka ọwụ maka anyị ma ebe ha si abịa anyị ma ebe okwu ha na-agbajere okwu mana ama m na nne m si nke eme naza ojere gị igote eme ihe m chọrọ ka ụmụ mee kịta achọrọ m ka onye ọbụla jee kwakọta ngwongwo niile ọ ga-ebu ya maka na ịma na echi ihe anyị kwesịrị imeta na anyị na-agụ dịkwa nne m omenala anyị si iji aṅụ mmiri dị n'efere a ka o wee gosi na anyị na aka gị dị ọcha nkọlị buru mmiri ozu a bunye ka ọnwụ kere gịnị ụlọ chọkọ ọnwụ n'ime mmiri a ruru n'ike unu chọkọ ọnwụ isi adịrị unu mma susu mechie ọnụ ọsịsọ begologo nwa dịka oke dịka na-ekwukoro okwu na-ekwu onye ka ị bụ cheregodo ka njikọdo unu mmadụ one n'ime unu niile nọ ebe a kịta bụ enwe ike mụọ mmiri unu ji wee saa ahụ ma mmiri nwunye unu ji wee saa ahụ nwunye unu ka dị ndụ ọfọdụ mmiri ozu unu chọka mma mmụọ isi adịrị unu mma isi maka ụmụ amaka ịmara ihe omenala anyị ịmara ihe omenala na-akwụ ala nne gị chere ọnụ ma ihe kara anyị nwakwa ya ịmara ihe omenala anyị onye gwa gị iwere ihe awụfuo ịmara ihe omenala anyị bụrụ n'ọdụ ebe a ọrụ ala ga-egbupụ isi ọgbaka ga-egbupụ isi ọgbaka gbupụ isi ọgbaka ga-ọgbaka gbupụ isi na-anọgolu nwayọ ọnụ na-emechisie ka njụzi anụ na-abịa ebe ụbọchị a ga-aka ihe nwanne m ifunu ama nnọọ maka ya ka unu ji wee bịa ọ na-achọ ịṅụ mmiri ka anyị kọ ọnụ na ya ọnụ sonadị na bulu bunye ka ọ bụ ka anyị wee mmanụ ma ọma anyị chagburu elu bịa ụla ga-ahapụ aka gbupụ isi ga-egbupụ isi hapụ aka ga-egbupụ isi ga-egbupụ isi ọbaka gbupụ isi ọbaka gbupụ isi gbupụ isi ọbaka gbupụ isi otu ji bịa bụ ga-egbupụ isi ọbaka ọma ga-egbupụ isi ọbaka mgbupụ isi ọbaka gbupụ isi gbupụ aka vaka bịa buru n'ike ọkọ sọsọ anyị ka fafụ wee na-agba ọsọ ndị na fafụ mama isi ọba ya ọba ka kpụpụ isi na dike ka ịbụ nwaanyị ajọgbu onwe na nwaanyị a na ụmụaka ọkwụrụ aka obuchi na otoro ọmụrụ
Tena ha ga-eme n'ime omenala anyị. Okwu omume. Ai, fua. Bịa. Fua. Ọ bara gị n'ọnụ. Papa. Ọ ka mma na ọbara maka na ihe nkịta achọgbugo onwe ya. Ọra nwaanyị a na ụmụ ya nwaanyị. M ga-akpa ha n'ogwu agbara nze n'obodo a. M ga-emechi ihe. Ọgwụbekwa ọgwụbe. Ọjị. Ma ihe na-enye nsogbu na anyị ekwutugo na anyị ga-erusu. Olee otu anyị ga-eme? Ụjọ atara maka nke ahụ. Ka a harụgodo isi nke anyị nọ n'ụgba. Oge ka ahụzie anyị marazi ihe anyị ga-eme otu anyị ga-esi wee mee. Otu anyị ga-esi eme agaghị akọ anyị. Nne m nna ihe agbagwojukwara m anya ya bụ na egwu nwere ike ịtụ osiji ihe ọnụ na-ahụ gbakwa ọdịcha gosiri akwa anụmanụ ọlịa nwoke ọ ka dị mma na akago ụbọchị ahụ maka na ihe a na-echecha anyị nche n'ihu uche ụmụ nwoke a na-echi gasara anyị chi mebiri anyị ihe ebe nna ebe a asị o nwere ike ime onye ka m bụzi ụzọ ọbụla fasi wee weta ya anọ m ya nwa ga-anọ ife nwa na-afịọ mma asị nwoke a nwụchago ị na-akpụ ya nwoke ọ dịka ọmụnwa ị na-achịkọwara m na nwaanyị a mere ụmụ yigharịa akara anyị yiri na ezinụlọ anyị onye na-achịkọwara m ụta ka anyị si wee hụ ya a na-ekwu ka ọ na-ekwu ọ akpọrọ ndị akpa otu wee sọ anyị chọọ ka o perisi anyị onye ọbụla aka agba n'akarịkarị maka na mụ onwe m bụ osochi mara ụzọ a ga-esi wee so ya nnụnụ ọbụla na-efe n'elu ụkwụ ya na-anaghị eru n'ala nwere ụzọ echi gịnị hapụrụ m ya nwaanyị abụrụ nnụnụ ma ncha nwaanyị abụrụ nnụnụ nwaanyị awa azụ mana ofu ụzọ ka eji ejide azụ iwere nchu iwere eriri ị gaa ya na mmiri iwee jide azụ anyị ga-ejide nwaanyị a ihe nna-achọ ka ime ugbu a ka ije jikọta kwadowe ka a ga-esi mee olili ozu nwanne anyị nwoke ị na-ekwara Teresa anya n'iwu maka ile ya anya n'iwu ihe mebie ịkpọta ndị ichie eme omenala adịrị anyị biko mana ọ ga-ata afụfụ ya ọ ga-ata afụfụ dịrị ya aga m agba mbọ mee na ọ tara afụfụ a nwanne m nwaanyị ekele m Chukwu na ị maara onye mụ nwa awa ọzọ makwara onye Teresa bụ na otu o si eme omume ekele m Chukwu na ị maara ihe niile mana ihe ị ga-eme mgbanwe ị ga-aga kawa ha chịkọta ụmụ nwaanyị ndị a anyị họrọ ka ha nwee ike n'ụlọ ha otu o si kwesị nke a ihe dịrị m mma kpọpụta ụmụ nwaanyị ịhụrụ isi ahụ ọ na-achọ ya ịkpụ a ga-akpụ ya isi ahụ mma gba mbọ m fụ na o mere biko ka m gaa na nke maazị Oji o nwere ezigbote nkata m ya na nwere gbasara okwu a ị ga-abịa ka ihe na ahụ taa ga-eme ya aka ọhụrụ nna maka ihe ịgba ya tọrọ m n'anya ịgbanika maazị Osuji m igbe ka ogbe wee na ịgbanika obi bụ mba ọsọ anya ego a ozikwele gịnị mere na ọ ma ezi ịgbalịka onye ụmụkwale fa na ahụ kwele otu ochiri dapụta kwa anyị ka bịa lụọ ọrụ gị ọrụ iwetara na ndị ejedo ọ bụrụ na ị na-anya efu ihe si wee ganụ ebe niile ka dịrụ jụụ mana ọ bụrụ na ha bido kwawaba anya mpe gị n'igwe egbupụ isi ahapụ aka
Mbupu anya ahapụ ntị. Ahapụ aka egbupu isi. Ahapụ anya. Na nsogbu adịghị. Ọ dị na ọfụma. I left unexpected. The love from me will always be there. I'm a final choice. It's our unity. Osuje. Legbupu isi hapụ aka wu. Ogbupu isi hapụ aka. Bịa onye asị n'oge egbupu isi gị hapụ aka. Ele hin ko tare. O me na ka sa ga egbupu isi. Onye wa na-abịa. Onye wa na-abịa. Onye wa na-abịa. Me la to watch. Look at everything. Don't watch over there. Yo bego. Yes. Teresa nke bụ mmadụ elekwa nke ugwara kpọtakwa gbupụ isi weta aka na vileji a Osuji ahụrụ m ebe ha na-echeke onye makwara ebe ha na-aga echere ọ ga-ebele maka na eyiele m akwamozu ha che na obele nwaanyị a ọwụ onye ashị anyị ga-emechi nwaanyị ike anyị ga-emechi ike Arize, here nwa nkata gị na biko tem chukwu n'esisi na onwe ụzọ ndị agaghị echi were so nwaanyị ọgụ otu ọbụla o si chọọ ọ chọọ n'elu chọọ n'ikuku chọọ na ebe ọbụla o siri ga mụ nwa Osuji nwaanyị m ga-eme nwaanyị a gwa nwaanyị amụsụ mme megide ihe shenye ọnụ n'ala ema ihe mere na ahụ gwara gị na nshi mbido na-akwụ m gịrị azụ akwụ m gịrị azụ bụpụ ya isi na-abịa bụpụ isi hapụ aka bụpụ isi hapụ aka bụpụ isi hapụ aka na-abịa ụmụnna ekwugokwa m ya nnọọ ụmụ ememme nwunye etu a nsikwu etu a ka ọ dị ada akanya ada ewe ị nwere ikike ikwu na ike eme omenala anyị onye ka iche n'igbo ịchọ ịma onye mbụ ka nkọwaziara ịnụnụ abụ m agbala nwaanyị nwe ọnọdụ ya na be di nwaanyị nwe ọnọdụ ya n'ebe o si wee pụta ife mbụ ka nchike n'ụlọ le ejide m ụlọ ụgwọ mba nke bụ na mama ṅụ mmiri tọgbụ iko na be m iji anyị ụgwọ isi ji anyị ụgwọ na-asị asị n'ebe ọ bụ gụ maka nwa na nwoke batara ezinụlọ a dịka nwunye ya ife ọbụla anyị gwara mgbe ị ga-eme ya enwere m ike ime ya ife unu chọ ka mma enwere m ike ime afọ m na ala na-apụ ụnụ mana ala na-apụ ụnụ na-achọrọ ịkwụsa were na ya pụrụ gaba mana ka m gwakwu na ụnụ na-apụnye bụ ala kwado ụnụ na egwu ọnụ na-eti sọsọ ụnụ ya abụọ ya maka na ọsọ ụnụ ya na-anụ ife na-ada ebe ha mmesokwu ụnụ wee gwa o nwere ihe na-akasị gị obi afụrụ m n'obi siri gị ike jikerekwa ihe ga-apụta n'obi mmechi ike anyị na-emesi ị ga-eji isi ga-ebu ya ọ bụ ịhụrụ gị nwaanyị a ka m gwazi anyị onwere nwoke nọ n'ụwa ga-apịtọ m ga-echu m afa n'ebe nsipụta ọdọ eme unu enwerekwa ike ịpịtọ m n'iru ndị mmadụ ma ọ na be di asị ka ọ bụ chukwu abi n'eluigwe eme nkwe ka nke a mee onye dịka ụnụ bụ mmadụ nkịtịkwa onye ka ịbụ ka iche na ịbụ ebe oge dị ka anyị nwa na-ekwu okwu gbasara ezinụlọ a kụma na-etinye ọnụ na ya tinye ukwu ọnụ n'ihe gbasara omenala nke nna anyị yiberere anyị ntegasị imekwa ya ihe ọbụla ha
oji nwanyị n'obi siri ike ụmụ ihe na-akachi ya obi ama maọbụ ụmụaka nụcha n'azụ na-emechi obi isi ike anyị ga-ahụ isi ya agadi na-ekwere enye onwe apịta ọnya biko na anụmanụ ụmụ na-afatu onye nụ tụchara nka nke ikwu na-asị na be mpụa ọrụ maka na ụnụ na ebe a na-eyi ụlọ ọnụ ka iji nọrọ ebe a na-akpalị si n'ilo anyị kwụ n'ụlọ nwanne si gị si ilo mgbe ọbụla ole ruo na ogo ịsa anyị nwa si na be nwanne anyị nwoke mee gịnị pụọ anyị pụọ n'ụlọ nwoke orugo na ọdịa onye ọbụla kwanyelu n'onwe ewu ka unu na-ekwere akwanye si be mpụa na anụ nsogbu adịghị mgbe nta anyị achọ na were esi nsogbu adịghị ọrụ maka ebe a ga-akọrọ ama agbụ ya ọ bụla egwu ogene anọ m ya ọ bụla ijele anọ m ya ọ bụla ka nkọlọdị ewepụta m nkwụ ọ bụla ogene eji ewe malụ m ọ bụla zi oji ọnụ ụwa ahụ ke nkụnụ nọ ya ekwekwa mgbakatị ya ụna na-ajụ m ebe ka ọfọ ọ gịnị ka m gwasia gị ka m gwa gị nnọọ mụ na ndị okenye na-ekwuji ụkwa etinyezikwana ọnụ ya ị na-akwụkwọ fọsị m mee ịrụ oji enye asị ime ihe nie sọba dị na biko gị na ndị anụgokwa ọzọ anyị anụrụ ọ bụ gịnị fachọ ka anyị na-anụ anyị ga na-anụ ya ndị ara mama ọkwa na ofu nka okwu omenala ha ọzọ ezigbote omenala ịmasịkwa nke fa gwa m na a ga-ezite ụmụ nwaanyị ka fa bịa kpụọ mmanụ n'obodo a Chineke ekwekwa na ihe ọjọọ ha ma anwakwu ya nwa ka ụdị nzuzu okwu bụ ihe nka ọrụ na anyị mepere ha ụzọ ha batawanụ na fa bịazịa kpụọ m ya bụ isi mgbe fa ji lute ebe a ife dị ebua ofu eme ihe mana o nwere ihe m chọrọ ka anyị mee nke nọ ntị achọrọ m ka anyị were nkịtị na amamihe wee soo ndị a ka anyị na-eme ka atụrụ nke ọbụla ha ekwetara anyị etinye nke ọbụla ha ebe ha akwara nke anyị ikpe ọ bụrụ na ha mebe ihe niile ha chọrọ ime ego mmebi na-eme chịchịchịcha anyị na-emezi nkịta anyị n'obi biko amamihe ekwetukwa m ime ndị a anyị na ha na-emekọ ife okwu dị ya ahapụ aha dị ibe dị mgbe anyị ike gwụrụ ha ọ bụghị amalite nọ anyị alụba aha uche eji ichefugo onye mụsịrị agụnwa uche na-abịa n'okwu okwu a gbasara nwanne m nwoke na ihe omume na ọ ga-emenye anyị na okwe omume ọ ga-emeri ya uche nke ahụ ọ gara akwụkwọ ma o nwere obi n'ime obodo n'ihe na ihe nke ọ gaghị emechi ihe omenala oge emezuru ihe omenala ahụ ọ tụgburu onwe ya na asị o banyere amapụ n'obi ọ gara azụ amasị ka anyị chọpụta ebe ikike nwaanyị ahụ tupu ekwube okwu ike akụnụba ozobịa Arize nwanne m nwoke ị na-ekwu ka ịgbanwe onye m nwere ọnwụ osuji na ihe m nwere ike ime ama m mmadụ m ya niile ama m nwanne m nwoke marakwana nwaanyị ajọ nwaanyị ọrụ ike nwaanyị a nọ n'akụnụba nwanne m nwoke hapụrụ wee nwụ ya na ama mmụmụ ihe ọmụkọrọ sị n'ọnwụ nwaazị ma nke ọnụ na-aka kpakpakpakpakpakpa ka onye ara ị mara nwanne m nwoke nwụrụ nwaanyị a n'anya nnukwu oge odochi nwa ụmụ ya n'anya nwanne m nwoke na-anakwatakwa ndụmọdụ ya maka nke anyị eburu akụ na ụba ya niile ma ihe niile wee ji nwaanyị o were binye nwaanyị a n'ezi nwaanyị wee bu ya ka o lekwasị ha kpọkwasị ụkwụ na ya wee che na ọ ga-abịa napụcha anyị onwezi otu ihe elu ya n'aka mmadụ onye butere kọta jiri akpa agwa awụ na nwanne m nwoke uchetahadụ ụmụnne mgbe ọ na-eme ihe a niile o were ha aka nwaanyị a n'aka wee sị anyị nwa ụmụnne ama eketa okele okwe omume nsogbu eji ọ na-ewute m na ọ nwanne m nwoke ishikọtara ahụ ọkụ ọ bịa bụ ukwu n'ụka anyị maka na asọ nwere ọ bịara na akụ n'ụba nwee ka ọ wepụta ụmụnne ọ gaghị adị anyị
ama m ihe a ga-eme anyị ga-ahụ na akpọrọ nwaanyị a isi akpọcha ya isi tupu ekwu okwu ma ga-eke ihe ma agaghị eke ihe eziokwu nọ n'ihe ahụ ikwu ọnwụ eziokwu anyị ga-aga ugbo ga-akpọ ụmụ nwaanyị ka ejikere ka agawa ụlọ ya a ga-akpọ nwaanyị ya isi ọ bụ omenala anyị otu aka ọ bụ oge meriri ya omenala ga-emerịrị a ga-eme ya egwu adịrọgụ n'anya ịkọcha m n'ụzọ ka ngafe nwa anụ n'ụzọ ka ngafe egwu ọta atụke nwanya cheregodu ịchụ ka tie gị ife ebe a ka isi m nwa ife tụtụkwa n'ihu m kịta nwa gị afọ dị ezoke nwa pụọ n'ụzọ ka nka ebe a ka ihe na-emegụ ego a na-atụgụ na-anọchi m n'ụzọ n'eme onye nwa anụ na-ekweso ka ebu abụọ aga ọnụ ọ bụrụ ọmụ ụmụnụ gị mana abụọ aga ọnụ ekwesu alụ bịa gwechike n'onu yi nke bụ na ịbata be mmadụ na-eti mkpu ịṅụrụ mmanya okenye dị ka biko mechie ọnụ gịnị ịbụ nkịta ala nkịta ala ịdabe n'ụlọ ka ebe ọ nọ ịgbara nwa nwaanyị kedebe ọ nọ bịa achọrọ m ife ya abịakwana ebe a bịa kpalie m nwa m nwaanyị ka ị na-akpọkwasị nwoke na gịnị mee ka ife bụrụ n'ime mme ka okenye bụ okenye nwekwara ugwu n'obodo ịbịa ebe a na-akwatụsị ọnwụ ị na-akpọbere nwoke nwaanyị ka ife ọdụ nwaanyị zụrụ azụ na akpa na-eti adị mmadụ ife kpọle nwunye m nwaanyị acha na nkịtị na-abụ ife ga-atọgbu ya n'aka ọ nwụrụ nwunye ya ebe a achọ nwa ekwensu ọnụ ga-etisi na nwaanyị a na-etu n'ọnụ mechie biko si nube mpụ aka n'alị anya asị nwanne na otu ife kwachapụta si na anya ebe a na anya ebe a biko na si n'ilo ka n'alị anya anya afụsigo nekwa gị na odogwu ama akpaji nkwasị nwunye n'enu bịa nwa chiọnụ ife na-adị eme ịchọsị onye na-ega pụta ọbụla nne mmadụ emechi ọnụ ya ife ụmụ nwoke ime mmadụ ka ọbụla ukwu na-adịgharị ka igbo nwaanyị nye ebe a na-anụ ụgbọ ka isi ebe a pụọ ga-amakwa ebe ụnụ na-aja eje maka ụbọchị adị ọkwa mma obi adị ọkwa obi ama mma ka ndị asị akpasị ụlọ ị na-eje ebe bịa eche m anya akpọrọ gị ife akwekọ gị gwakwasị si gị na ị ga na-anọnye n'ụmụ nwanne ya ụmụ nwaanyị ka ị na-amụta ife gbasara nwaanyị ọ na-akọ ya eri ama m na ebe a sọrọ mana tutu ị maghị anya anachi ebe isi ka ife na-ekwu ife a ịchọ ka nwa ọnụ na ụmụnne m ha na-eme ka m dịka nne na-abịa nne hapịa ịma na ya nwa bụ nwaanyị ya nwa bụ nwoke afọ m na okweghị ahịa ncha ejirọ m ya kama na ife nwa na-ekwu bụ na ọ ga na-ama ka o si abụ maka ụmụ ikolobịa niile anọ n'ụlọ ebe a nwekwa nke isi dị mma ọnwụrọ nke isi dị mma na anụ mechie ọ bụ ife omume ya ọsọ ọzi m ife ị na-apịta ọsọ ọ na-enwezi m nnọọ iwe ka m gwakwa ya o ka ife mme ụmụ nwaanyị ole ka ị nwe n'ụlọ ịtọ Samson sọsọ ife nke a nwanwụ ntecha ọbịa na-etecha na-enye ụmụ ntecha kọọ naza ka ọ bụ ekpere afa ya azago n'iyi ọnụ okpe n'ụtụtụ okpe n'ehihie okpe n'anyasị sọsọ ife ọma ka ọ bụ mụnwa dike nwoke nọ n'ụlọ ndị ha chọkwa na nwa anyị nne nna bịa ama m ihe ọrụ na ha amachagharị eme nwoke otu ụbọchị ofu nwoke ga-akparụkwana ya aka
akpọ na ịfụnanya ọ wakwụzi awa tụbanye ma ọ mụkwụzi nwa okwu agwa ife ọ na-eme asọ ọ bụ sọsọ nwoke ịmapụ ọ mapụzi ọnwa ọ wee pịpụta ala adịghị ife ọ wee fanye ọpụta ya mgbe kolobia na-eke ụfanye nwa n'ọnụ ị na-aza nwoke na ukwu ime ibu wee na-eme nwoke nwatakịrị mmaghasịcha mkpọrọ ya ma ọ bụjara anyị ka ife na-asọrọ n'ife a ka ife sọrọ nọ n'ikolobia na-adị eme biko nne m o nwere otu ihe dị mkpa ka elelekwa nwa ama na odesigharị ya ọ ka dị ife a metụrụ aka ekelekwa nchukwu n'ife a ga-ebepụ ebepụ ịnapa amagharị ji agbadokwa anya ọ bụrụ na inwere ukwu elu ka na-ama ka ọsa okwe m na-ekwu n'azụ na-aza ikolobia ya jebe na mgbe fatụrụ ya boniko na chieta manụ nwaanyị ka ọ bụ amụọ na amụọ nlebe ịmụọ na amụọ ọrụ nwanne ya onye ya na-ekpere ya bịa nọ na-amụ ka eke gịnị dị ka nke ị na-eti ụmụada zitara anyị ka anyị bịa mmụọ ofu omenala n'ime omenala anyị pụtara na a ga-akpụ gị isi a ga-aja gị isi ajakasị ya ka ị wee mma na ị na-akwa di gị kwakwa na eche ekwe ekwe ya ọfụma ụnụ bịa ekwu m isi n'ụwa kịta aka na-enwe ụdị ife a bụ ife nna nna anyị ochie famili ya bụ ife agafego a na-akọzi ụdị akụkọ ihe a bụ omenala anyị omenala anyị bịara ịdị omenala anyị ga-ewe mmụọ anyị omenala anyị ga-adị na-adịgide ọwụrụ gị nwa nwaanyị anụtara n'ezi ga-abịa ịkọwara anyị ka anyị ga-esi wee gbuo omenala anyị ọ naghị eme mba nne ikwutele omenala anyị ga-adịgide ọ ga-adịrị na-aga mana ifugo omenala nke ịkpụ isi a chelụkwa ka ngwa gị kịta ka na-akpụ isi a mana ọ bụzie na ikwetere na anyị akpụ isi a eme ya n'ike isi na-eme ya n'ike emeda gịnị n'ike chelụkwa maka unu si mba ọzọ wee nụta m ya maka unu ji chụọ nye n'ike n'isi m mba na mmemme unu eche na m amara maka ụmụ nwaanyị na-aba ife anwụpụ mbọsị a unu na-emetụtara aka n'isi fabula gbagbu isi fabụ wee nata wee buru wee na nke gokwara ego wee kwụnye ọ bụrụ nke m akpara akpa nke gị dị iche ime ihe nke gị dị iche bụ na anyị na-enyo gị enyo na gị gburu di gị mana ịchọ ịkọwara anyị na aka gị dị ọcha na ọ bụghị gị gburu di gị ime omenanya anya ikwe ka anyị kpụọ gị isi ka i wee kwanụ di gị ọfụma anyị mara na ị na-akwa dị iche ka m gwakwa gị ọkwa ifu nke m dị iche aja afa mụnwa bụ Teresa Amazanya bụ afa ọkwa nke m dị iche ọ bụrụ afa ọnwa ebe ọzọ iche iwe gị ama nsị ya chelụkwa ka ngwa ị na-ege ntị na ife na-ekwu ọ kara hụ mma iji nwayọọ chere ka anyị mee ife anyị chọrọ ime mana ọ bụrụ na ị chọrọ ikweta ife anyị na-ekwu anyị achụpụ n'obodo a anyị asụpụ n'obodo a maka gịnị n'ekwenụ ndị ahụ mụ na-eche na anyị ka nọ na mgbe gboo biko ka ndị ife ọ na-emechi ọnụ nwatakịrị a onye zikwuo nwa ifuru isi mama ga ifuru isi Teresa akpụchago m isi a wee kọ ka m sekwe ya isi ihe njebịa onwe ka m pụọ ebe a ghara ịkpụchapụ ihe ahụ lezianụ m bịa kpụọ ka m fụnụ biko ndị nna anyị ekelechakwa m ụnụ na nnọ n'ụlọ dịka unu si wee kwu omenala dịba gboo gboo omenala abịagokwa n'ọma nnala mana ihe a daanụ n'anya na mberede ọ bụrụ na unu na-anyụ unu afụ na anyị ka nọ n'ụjụ biko ịma na a na-akpọ ya ọkpụ isi ọ na-ewuli ya ọ dịghị ka ịdịka iwere aka nụ iji eli ede wee metụta m n'isi egwe m kọchaa ife adị n'isi nkọchapụ ya agbada m na-abụghị kwụọ anya achọghịzi m ikwu ife mmemme ma mgbadabasịa maka na nkwonkwo ahụ ndị nna anyị ana m asị unu bịaghachite echi wee mezuo omenala echi ga-aka nsị gị mba na-agba ya kịta nwa agwa na-eche anya na-agba ihe ọ na-agwa m na-agwa isi ya kịta echelu biko inekwa anya n'okwu a nwa bụ okwu ya ebanye ọ bara uru nwatakịrị
bịa ka anyị wee nwee ike wee kọchasịa isi ị na-akọwa na m ka m ghara ịghọrọ otu ya anyị were ya n'ama echi adịba anyị ewerukwa ya ọ dị ka anyị enyekwara ihe a ka ha jide maka na ndị echi ka m ghara ichefu ya ị ga-ejide ya jide ya kwụọ isi nne nwa chara ọkwọ nwa bịa ka ekwu ebe a ọnụ biko ka anyị ife m ga-eji ekwocha na arụ ya bụ ife m ga-eji ekwocha na arụ ma hapụ ị ga-abalị ya nne ị ga-ahapụ ka ntị kasị ụmụ nwaanyị ahụ ka ntị ife nne bịa nekwa anya pụta ike ahụ pụta bụrụ ike ahụ na nwekwado okwu otu ọ dị ka ị na-apụ nekpụrụkpụrụkwa onye ara adapụ ịkwụsị iso na ụgbọ na ọnwụ na ebe a nwaanyị ike eweta ife adebe ka ịmara ife m ga-akọchapụ na nri na mgbede a na ị na-akpụ isi egwu atụ kọchara isi nkọcha nne m ekwukwanụ m ya ka udo wee chịa ịmakwa ihe bụ ịsụpụ mmadụ ya bụ okwu atọkwa m amụ chacha ka na ngodo na n'anya si ateta mma ama ife mmemme echi naza kụta isi aga anyị ga-ebidogodo ebe Amaka nọ tupu anyị aba nwaanyị nke ọzọ na amakwa nwaanyị ahụ mma mba na ụlọ ebe m na-ala ụlọ nche achọ nke ụlọ bata ụmụ ife nchọ ka ịkpa onye bụkwa n'oge nsogbu dị ezigbo nsogbu dị anyị bata n'ime rum onye ma nke ọ chọrọ ịkụkọ ile anya otu a nwanne anyị nwoke anọwo iwu omenala anyị sị na otu a ịnọzi kịta na iji abụ nwunye nwanne ya nwoke gbam nye bụ omenala amaka ma ife mwa chọzi ịjụ ọnụ ịtọ ka mma anụ ka onwe onye mma anụ iche mba mụ ha bụ osuji nwunye nwanne m nwoke ọ mụ ga-ekuchi